wee bụrụ na nke ọsụma olute na nke ọsụma bana bụkwa baba na ụlọ maka na babidoro ugbo na bana bụ na adị mma ọ nọkọtawa mmadụ na ụmụnwa n'ụwa nwere maka nwoke ije ije gbawa aka njakịrị na akali ndị akụkọ na-akali ebe akụkọ mama Ngozi na-akali Emmanuel wee were ibele wetara nna nke ọsụma wee mesie ka ihe wee duru chọba ọgwụ Chukwu gwọrọ na nke mgbede irebu na-ejighị